Daalụ nwoke be anyị bịa kọọlụ m akụkọ a wee sị m na nwaanyị ọ nụta o ji ego ịnụta na ọ bụ ife ya ọ bụ mama ịwọta ọ na-acha chakalịa ndị ọcha ọ na-abụ ọ na-aga n'ụzọ a na-enyo enyo onye ọ bụ onye Igbo ka ọ bụ onye ọcha ọ makata mma ịmara isi eme pasha onwere ihe ọ nara emeli nwanne anyị nwaanyị onye Igbo be anyị kwa onwere ihe ọ nara emeli ọ kpọta mama ya ọ kpọtago nwanne ya na-abụ onwere ihe ọ tụpụtara ọnụ bụ ya ọ nara emeli ya bụ o wee gaa travel o wee gbọbata nwoke ọzọ n'ụlọ ọyị ya nwoke maka ọ na-anọwa mmụntụ wee na-anata ọ nakwara ọ mara na ọ na-akpọta ọyị ya nwoke fanọzialị na-epotori andị ka o si eme bụ ụmụaka nabacha ọkpọ ọdịmana na fon si anya bịa orele o meghelie ụzọ ọbata fidinelu na-epotoli fa na-abụ ekpu akwa nya andị fa nara ekpuchicha akwa ọfụma fa bịa fa ekpu akwa n'elu rapụ ụkwụ fa ihe a ka fa na-eme uwe elu ofu mbọsị fa emechego nnọọ diele na relax maka ụmụaka nara abata n'ụlọ fa mara na ụmụaka ga-abata ụmụaka wee bịa wee fụ ụkwụ na-anọ ofu ụkwụ ka a na-afụ ọsị papa fa gaba ụlọ ka ezi ụkwụ na-anọ nka wee tie mkpu wee ṅarị azụ mmafa amakwa na ụmụaka afụ gị papa fa wee natapa wee kọọlị anya chai papa fa wee ozugbo papa fa na-anata o wee si ya papa na mama na-enwe ụkwụ na-anọ na ọkwa abalị ọbụla onwe ụkwụ na-anọ kwa abalị ọbụla onwe ụkwụ na-anọ ofu nya ụkwụ na-abụ ka mama kwesịrị inwe mana mama na-enwezi ụkwụ na-anọ na-afụgo ya na nwoke nya ụkwụ na-abụ ka nke nwaanyị nwere nke nwoke enwezie ụkwụ na-abụ o wee bụla ịnọ ụmụaka bịa fa gụọ onye ọnụ wee gaa iru nke bụ na fa nara akpọchi ụzọ ifuge ụmụaka wee na-asọspekt na-asị ka ezi ihe mama anyị na-enwere ụkwụ na-anọ ihe nke agbagwojukwa anya fa wee mekete ofu mbọsị fa wee setie foto fa wee debie ozugbo papa fa na-anatakwara na fa wee si papa mama nwere ụkwụ na-anọ osi kedu ihe unu na-akọ nke mama nwere ụkwụ na-anọ ihe a ka ọ na-agwụ ya si ya mgbe ahụ ị pụrụ mama nwere ụkwụ na-anọ ịma na ụmụaka anaghị asị a na-ekwu mama si ya gbochie ya ọnụ si ya kedu ihe ị na-achọ ikwu nke bụ na m nwere ụkwụ na-anọ nke bụ na m nwere ụkwụ na-anọ o wee jee wepụta foto na smartphone wee gosi ya si ya ọ bụ gị bụ ya ị na-abụ kwa abalị ọbụla ma ọzọ ụtụtụ inwe ụkwụ na-anọ na-enye papa wee nee ụkwụ anya wee bụ na ọ bụrụ ụkwụ nwaanyị ọ bụ ụkwụ nwoke o wee bụrụ ọya nwoke ka ọ na-akpọbata n'ụlọ papa wee tie wee bulu ihe wee tụpụgachichalịa ilo andị o kwelie nkwa na ọ ga-akpọtakwa nwanne nke ọzọ osi mana ọma mkpọtazikwa wee si anya gabaziala onwe ebe ọ bụ na nwoke akịa mkpa na-afụ gị ị na-eme ihe n'iru ụmụaka anara asị ọ na-atụpụli ya ihe si owe were ikpere na-egbu n'ala niile na-akpọ isi na-asị ya na ekwensu ọkwa na ekwensu biko kere ọ na-abụ ekwensu ọ bụ na ejidere gị na foto ifugo ọ na-abụ ị na-eme ihe inwe evidence aida na iseli foto ma ọ vidio iwee dusho ihe ị na-ekwu ọ bụ kịta na ụmụaka esere vidio ọgọnarịfa bochie fọnụ ifugo so ọ sị na o ji ikpele na-egbu ebe niile na-ebe na-anyụ ya o wee na-asị ọsị gbaghalịa ụmụnne ọsị gbaghalịa ọ sị na ọ ga-asịkwata eme mana biko keneo nya ihe o mere nya chezo nke o nwere ka o siri yọ na-egbu ikpele na-akpọ isi na ụmụnne ọnya gbaghalịa ọ sị na ka o sizi ebe na-ayọ na-ayọ ọnya gbaghalịa na ihe a metụtara n'obi si na o nwere ihe ọ nara emefulie ọ kpọgotego nwanne ya na-abụ ọ kwekwaghị nkwa nke ofu mama ya na-abịakwa naanị ka ihe kazili obi ụdị nka na ụmara ifugokwe na ihe mmadụ na-aya ụmụnne unu nyekwu ya advice ọ bụ onye gbaghalịa ọ bụ onye chụọ onye ụkwụ elu a ọ sizi na ọ mara ihe ọ ga-eme fe enwego o nwere ofu nwoke na ụmụ nwaanyị na-abụ ụmụ anọ ịghọtago so ihe na-agwa ya ya jee DNA ndị niile ọdishọ na ọnya mụrụ ya ọ bụrụ na ọnya mụrụ ndị nke ahụ ọ bụrụ na ọ mụchazi nwa kobe ịkpa o nwekwa ike ọ gbaghalụzi anya mana ọ bụ na ọ chọpụta ofu ihe
nke ahụ ọdụọkwa m ka na-agbaga ụtụrụ m ka na-agbaga anya gbado anya sacha ịnụ ọdịchi kpuo ụla gbado dị gị anya gbado ụmụ gị anya ọ bụrụ na ịkpa aka apụrụ gị n'anya ọ bụrụ na ịka chọọ ịdị n'eke ịkpa ịka anụ na di maka na ụdị ihe ahụ ejide tii ọkwa ihe sọli ome gị a na-akwa ayọti ya biko ọsị ọgbaghara ka ọsọ ya o nwere right nya ịchụ gị ụkwụ elu ala ifugi ya so ụmụnne nyezikwa ndụmọdụ ekwuchekwa m ka ọra m n'ọnụ ndewo nke emesịa